na-akpọ ka I recognize ya Mr. and Sir and Mrs. Anyafolo because he's a Deputy Controller General of Customs. But that'll be a holiday. Maka odogwu na awaji. Biko kwuru ọtọ ka efu ya anya. Ọgọ nwoke. Ife ọ na-aza bụ ebe kuo mmụọ nsọ. Emechi atụọ kọntena akpọ ngoku. Ebe kuo mmụọ nsọ nsogbu adị. Ndị arụrụ ma na-atọrọ ọtọ. Ebe kuo nnọọ shi nne ma ọ bụrụ tọọchị. Biko anyị na-akpọlite Chief Dr. and Dr. Mrs. Nnamdi and Chinwe Offor. No. Dikemba, Wedocha, Olui, Dikembo Bosi, Yana Amunia, Dr. Mrs. To check the wine. To go out of one of Nixio, or give we our book. I don't if I'm Abu therefore, Moki join you. Okay, but so I can't say because I now appointed Chief Doctor na Iyom Emeka Onora. Chief Doctor Iyom Emeka Onora. So Ogweshi aka rutero maka ndị Atlanta reji ife n'oge ejesiala etu ọ bụrụ ndị Atlanta maka fa ya anakpọgbuo ndị New York na-abịa n'oge na-agbụ ndị Atlanta nwere ike na onye ebe a chi efo. You know why? Why? Because it's our house. Oh yeah. Maka ebe a bụ obi ndị Igbo. Anyị ya na onye ebe a taa udogbo bosi enwere ihe na breakfast anyị ya anakpọ anyị alacha na ọ bụrụ ka otu imeela anyị ma ọkwa kato it's not bread and tea. Oi, na-ede isi ji aṅụ bread and tea nwa kama ya enye anyị ọkpa wawa ọkpa ka anyị chọziri ịta anọ ya echi ọ bụ onye na-nwere ọkpa ya dibe. Biko anyị na-akpọlite President ndị OPA Atlanta Obosi People's Association Mr. and Mrs. Nonso Motanya. Biko bịa nwere oche biko anyị nwere a special guest actually Bogota. Abia Uneni oche na that round table 8. Chief Mrs. Adam Godi Oduawani. As the one Atani. The wife of Igwe Atani. Debono. As the one in Atani. Because Abia Welocha. Welocha.
of Idemili Atlanta. Idemili United. Yeah. 19 towns. Yes. Because I na-akpọlite President ndị Idemili United Atlanta, Nze and Mrs. Sam Odiegwu. Nna inye something of abacha. Biko, gbagota bịa were oche n'oluyi. Biko, nna inye something. Bịa were oche, anyị na-aga n'iru. Whatever I did, I have a teacher. We do not know you. That's what President Idemili United, none 1 year of Atlanta. None. Idemili Kwen. Aibo. Idemili Kwen. Aibo. Idemili Kwen. Oh, come on. Because I na-akpọlite Dr. and Mrs. Okoronta, President Igbo Union Atlanta. Governor, President Igbo Union. Because I na-akpọlitekwa President Idemili Community Union of Houston. Idemili Community Union of Houston. The President, Chief and Mrs. Patrick Anen. Patrick Anen. Also, because I now put the Chief and Mrs. Ebele Nzako Okosusi Idemili, ex-President Idemili Community Union of Houston. And also, because we want to come okay. I now Chief and Dr. and Mrs. Francis Anupuli. Otubaleyi Zogwago. Abekono. Otubaleyi Zogwago. Otubaleyi Zogwago. About Pamela Hadima, what you have a butcher? Because Otubale, I am not playing. Where's Zogwago? As a wine, Otubaleyi Zogwago. Now, Rabia, I don't know. But none of the best the wine, God is. Not none of the best the wine in God. Then you check out. Okay, let's go. Because I am appointed architect and Dr. Mrs. Chris Obi. Governor. Because Chris Obi Bogotaba. Okay. Because Mr. and Mrs. Patrick Anen, President OPS Houston. And also Mr. and Mrs. Patrick Anen, President in the Houston. Governor. I'm on the middle zone at Texas. I'm going to go. I'm Prof and Mrs. Tochukwu Amechi. Prof
and Mrs. To Amechi. Prof and Mrs. To Amechi. Manamado. Everybody there now will Prof. Man of the Bazu, I'll go to go. In our research, you will be able to Prof. Money book as well, come up with your double single. I am a father. I'm going to go I now committed Mr. and Mrs. Charlie Obiekwe of Saga, Washington DC. And I'm not very busy, so my jump here. Because I now committed Nze and Mrs. Ralph Ebozwe, Adi Bobosi, Adi because then you cheba. Now when you Adi Bobosi. Because Sir and Lady okay Molu aje bagoteba Sir and Lady Molu okay Molu aje yeah photo now oh, one day we'll get. People, I know about it. Nano, the best way. Nano, don't do much there. Jackie, not the way we know we welcome. We went that. Jackie, not the way we went. Father I now bonite Nze Ifeanyi Nwabude Nanyelgo Nyaka Mr. and Mrs. Ifeanyi Nwabude Nyaka Nana wusi yeba badago Bebe bano okay Nyaka Siko tinyeba no cheba Nyaka there is something because I talk I don't go to the guitar I will be done we are going to start so we will go ahead and fill up the seats as we go ahead but for now we want to get started because Nanya will check Nyakanya come Egedi do not bother with I told you in that smile Bob will touch him mouth to us with that smile because we want to get started we will be filling up the seats as we go along because for celebrities, you will see on your corner, forgive
na ọma akwado ụmụ eme ama akwado ụmụ eme biko nụ anyị na-ayọ onye ọbụla chi ọzọ agbakwa ndị ichie onye ọbụla chi ọzọ ya gaba n'isi ebe enyi ka anyị jee dubata odogwu obosi na ndị bie onye ọbụla chi ọzọ ndị nze na ọzọ agbakwa ndị chi ndị ọzọ owu nwoke na-achọrọ ịkpa mba biko igbe enyi n'Igbo igbe enyi ndị otu igbe enyi achọ ụnụ ya esi n'azụ wee gbagota biko oche fasikuni onye anọchikwana ya igbe enyi n'Igbo achọ ka itinye ya live igbe enyi n'Igbo ka ya etinye live ọbọdụ nke anyị etinye CD egwu a na-ara onye nwa mmemme agbara ka ahụ ka anyị akụ ya akụ anyị nụ ya Brother, sister, no condition is permanent. If you get a lot, call your neighbor, tell them, yeah, we look one but Magechi, Ekoneji, say, Palitem Morgan, Papa, Palitem Morgan, Palitem Morgan. Some people like what they no like. Some people like what they no like. I didn't say I'm it too. DJ ebulu ji isi ejog anyị machasị maka na isi ka aka kere jog ọkụrụ kpọmkpọm biko ndị Igbo enyi na-achọ ka fa tie egwu ka ya etie live ọgbakọ CD nke ọ na-abụ kaset ka ya etie na ọkụ ụmụazị na-ama naanị egwu ụfọdụ naanị eti Oh,
That's my child, Reverend John Obi. Uno me volía más. Pico. Tabia boa, tabia toda ne boa. Bikono, aya kabandiro. Reverend John Obi. Thank you, sir. Good evening, everyone. I'm come back to Makanoba sat above Shukong. AYG bo Utundi Boswele Kenechineke. Maka Ngozi Nkogozi Lai. I go Olubo Kosia Omeputa Ife. I went to know when you make a hinny that. Bow to him and do I will walk at that. Ubindibo, sick I can chineke. Stay out my two, Odogo Bosi, Boy Pola, Nino, to say I know by that I can chineke. I don't mind the need a Kunsalon, I go, it will make a chineke. I owe a
Jesus. Onye nwanyị na Chineke anyị na-asọpụrụ gị onye na-eme ihe ukwu dị iche iche. Anyị na-ekene gị na ndụ na-arụ isi ike nke inye wuru anyị. Anyị na-ekene gị n'ọgbakọ nke anyị gbakọrọ n'mgbede a iji wee nye ha nsọ gị otuto. Anyị na-ekene gị na mmadụ niile ndị nọ n'obi nsọ nke ndị Igbo. Anyị na-asị gị nna nke pụrụ ime ihe niile ekele dịrị gị n'aha Jizọs. Onye na-achị achị wee ruo mgbe niile ebighị ebi. Onye na-agba okwu ọbịa na mmezu. Ọ dịghị onye dị ka gị. Ọ dịghịkwanụ chi nke a ga-eji wee ma atụ si n'oyiri gị. Ndụ nke anyị dị n'ụbọchị nke taa bụ site na amara gị. Ọ bụ n'ihe ka anyị na-ebute ụkpa ekele n'iru gị na-asị gị nna narị ekele n'aha Jizọs. Anyị wee na-ekele gị nna nke pụrụ ime ihe na ọbụla dị n'isi oru gị nwoke bụ odogwu obosi na ịyọm ya na ụmụ ya na ezinụlọ ndị nke a ndị nke gị Jehova wepụtaworo wee sị kele omenala nke ndị Igbo a bụ ịwa ji. Ọ bụrụ ihe ọjọọ n'anya gị, ọ bụ ụzọ isi wee kene gị na amara nke ị mere anyị. Wee na-asị gị nna nke pụrụ ime ihe niile ka ị gọzie ezinụlọ uru gị nwoke na nwunye ya na ụmụ ya, ka ime ka ihe na-agara ha nke ọma n'aha Jizọs. Nna nke pụrụ ime ihe niile, otu aka na-echekwa ụmụ ọrụ gị niile, ọbụladị ụmụ gị niile ndị si n'obosi wee pụta, wee na-ayọ ngọzi nke gị n'ime ndụ ha, ka ọrụ aka ha niile nke ha na-alụ ka ha na-aga n'iru n'aha Jizọs. Onye nwe anyị na Chineke na ọbụla zụ izu na igwuribe ndị bịa enyi na ndị ọgọ na ndị si na mba dị iche iche wee bịa, ana m eche ha ncha niile ruru gị na-asị gị nna nke amara, mee ka ngọzi nke gị Chineke na-asụkwasị dịka mmiri n'aha Jizọs. Wee ka nnọkọ nke anyị ga-anọkọ n'ebe a, ka ọ bụrụ nke anyị ga-enweta ọṅụ n'ime ya, ka ọ bụrụ nke anyị ga-eji wee na-egosi na ezie na ịhụrụ anyị n'anya, ebe gị onwe hụrụ anyị n'anya, ka sipenta wee na-ahụ onwe anyị n'anya. Mgbe anyị ga-anọsi ebe a Jehova n'ime ihe niile, anụ m ayọ gị ka ị nara otuto n'aha Jizọs. Ihe ndị kwuosi na ọ dịghị onye gị na ya ga-ekekọ ngọzi nke gị ma ọ bụ otuto gị. Ihe niile nke anyị ga-eme n'anyasị a bụ iji wee nye ha nsọ gị otuto. Wee na-ayọ gị nna nke pụrụ ime ihe niile ka ị gọzie ọnọdụ a, mee ka ihe niile nke a ga-eme ka ọ gaa nke ọma n'aha Jizọs. Ọ dị atụmatụ ọjọọ ọbụla nke onye iro ga-ebute iji wee bute ọgba aghara, anyị na-akagbu ha ncha ime si na ọ dị ngwa agha ọbụla nke onye iro gbuworo nke ga-enwe ike n'ebe anyị nọ. Nna nke pụrụ ime ihe niile, anụmayọkwa gị ọzọ na ihe chi oru gị nwoke bụ odogwu obosi, na-eche iyọm obi dị ya, na-eche ezinụlọ a n'iru gị, na-ayọ nna nke amara site na ndụ welo na ndụ, ka ngọzi nke gị dịnyere ha n'aha Jizọs. Ka mgbe ọzọ na arụ ọzọ na anyị ga-agbakọtakwa iji wee ṅụrị ọṅụ n'ihe ọma nke gị Jehova meworo anyị. Ihe ndị a niile ka anyị wụrụ si na ha ọbara nwa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Reverend daalụ si nne ma ịgbacha anyị bụ ndị obosi. Daalụkwa. Biko anyị na-akpọ Dr. and Mrs. Mbemena ka fa gbagota bịa were oche. Nwa Chinemelu biko Dr. and Mrs. Biko ịyọm obi dị ya, anyị na-achọghị ka ị bịa butere obosi Idemili na ndị Igbo, ibutere anyị ọjị
na-akpọ ụmụ nwanyị ndị eze, ndị nwunye ndị eze na ndị otu inyom na-awụ ụmụ nwanyị ide mmiri kafabịa kafadutie weta ọjị ka ọ bịa present ọjị. Yes. Ụmụ nwanyị ide mmiri ka unu dutie ndị nwunye ndị eze unu ya esokwu wee dutie ka ọ bịa those two chairs, yes. Ka ọ bịa wee bute ọjị ka odogwu obosi gọọrọ anyị ọjị. Akụ na-esi obi ike ọ ka ọ mere onye nze ka ịbụ afụgo m kpatarị bụ kpatarị ka ọ na Atlanta OPA biko bịakwuo unu bịa join na ụmụ nwanyị Obosi Atlanta. Biko a na-akwadobe ọjị ka odogwu Obosi gwazie anyị ebere okwu bifo ebutezi ọjị. Odogwu onye ichie ọzọ ya enyezi microphone ka ịgwa Igbo ife ị na-emebe. A na-afụtasị ụnụ, a fụtagbado m ụnụ ncha. Anyị mana abada nwere ndị ọ na-efit, abada nwere ndị ọ na-efit. Ọnya ka Igbo ji si n'ukwu ruo obodo adọrọ mma ịgba ọtọ. Ọga ndị na-afọ amasị abada ịnekata ukwu ije nwa ndị na-afọ amasị abada ka ma Nzogbo Odogwu Obosi dịgoro dị ọrụ ike na-adị ukwu. Nyakwuo nwa Rọme ọrụgwebe anyị. Obosi fẹ́lẹ̀. Obosi fẹ́lẹ̀. Odogwu Obosi. Obosi fẹ́lẹ̀. Idemelu fẹ́lẹ̀. Idemelu fẹ́lẹ̀. Idemelu fẹ́lẹ̀. Ọganiru de. Igbo fẹ́lẹ̀. Yeah. Igbo fẹ́lẹ̀. Yeah. Igbo fẹ́lẹ̀. Yeah. Ndị be anyị ekelekwa m ọnụ. Onye Naijiria, onye Naijiria. Ndị nze na ndị ichie, nze na ọzọ ma ọra niile, ana m ekele ọnụ. Ana m ekele ọnụ ka unu si wee pụta ata bụ nnukwu ụbọchị, maka na ụbọchị anyị si na anyị abụ ofu ka anyị wee na-akwalite omenala Igbo nke taa bụrụ maka ịwa ji, maka na anyị bịazi obodo oyibo ọ dị ka elozobeziri omenala anyị. Ndị be anyị nọkwa n'ụlọ na-elozobịa anyị wee sị na anyị ebido n'ebe ife anyị ebi wee na-akwalite omenala anyị, maka ọ bụrụ na ya kwalitere ya na ọ nwere onye ya kwalitela anyị ya. Na ụfọdụ na-aghọtafio na-ekwu okwu omenala pedole na omenala na religion ma ọ bụ ibe gbasa ikweta na Chukwu bụ ofu ife, mana ọ bụrụ omenala bụ omenala. Mgbe na-eje ụka mgbe na-agụ mmụọ dị iche na omenala ebe a ji ghọtafere omenala anyị na ndị ọcha bịa mgbe gboo si lụ ndị nne na nna anyị fa asị wee ghọgbuo ife. Ụfọdụ n'ime ha wee lụọ na omenala bụ ajọ ife, na asị na ị na-eme omenala ọ bụrụ na ekwensu jiri na eto ma ọ bụrụ eziokwu. Fa ji mesịa mgbe ahụ sị ị na-asụ Igbo na-ele anya ka na ịmara ife kpata ọtụtụ na ndị be anyị ma ebe a ma ndị nọ n'ụlọ eye ekwepụ